ọwụsa Chukwuka mara izi eri nne na ebe ị na-aza n'ụbọchị tata ya na uke nrịarịa ị na-ewepụ n'ime ndụ ụmụ mbụ ndị Igbo ihe anyị na-ekwu okwu ya bụ na ọbara ịgba anyị egbu onwe ya ka anyị na-enye ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'aha ndị Igbo niile nọ n'ebe elu asatọrọ wee na-ekwu na ọ dụrụ anyị mma n'ụtụtụ ehihie na abalị anyị wee jiri ọfọ Igbo niile wee na-achịkọta ebe na ibe n'ụbọchị tata ime ka ọ dị ile anyị ji ọfọ ndị Igbo niile dum n'aka wee na-ekwu na ekpere ibe n'ụbọchị tata na ọ ga-adị ile maka anyị gwara ya ka ọ lee